Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke 26 n'oge na-adaba n'emume ọbụla n'afọ abụọ nke ụka. Anyị na-achụ aja misa maka ezumike mkpụrụ obi Pastọ Benjamin Chidi Dike na-ayọka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa, ka anyị natazikwu isi a na tinyezi mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghala elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otuto dịrị Chineke n'elu kacha elu. Udo dịrị mmadụ dị ha
anyị rịọ arịrịọ. Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile, biko hụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa na keta oke na aṅụrị nke eluigwe site na dinwe na Jesu Kristi nwa gị, gị ya na mmụọ nsọ dị ndụ na-achị otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọnụọgụgụ. Onye nwe anyị gbadatara n'irukpu wee gwa Moses okwu. O were ụfọdụ mmadụ ahụ dị n'ime Moses nye iri ndị okenye 7 ahụ. Mgbe mmụọ ahụ dakwasara ha, ha bidoro buo amụma. Ugbu a mmadụ abụọ a na-akpọ Eldad na Medad anọghị n'ọgbakọ ahụ, mana a hapụrụ ha n'ụlọ obibi ebe soro dee aha ha n'akwụkwọ, ma ha esoghị pụta n'ụlọ ikwu ahụ. Ma mmụọ ahụ bịakwara dakwasa ha, ha wee na-ebu amụma ebe ha nọ n'ụlọ obibi. N'ihi ya, mgbe otu nwata nwaokorobịa gbara ọsọ kọrọ Moses, Eldad na Medad na-ebu amụma n'ụlọ obibi. Joshua nwa Nun, onye bidoro na nwata sowe Moses, wee sị, "Nna m ukwu Moses," sị ha kwụsị ya. Ma Moses zara ya, "Ọ bụ n'ihi ịgbachitere m ka iji chọọ ka m kwụsị ha? Ya kwa omume, ọ masịrị m ka ndị nke onye nwe anyị niile bụrụcha ndị amụma. Ọ dị m nnọọ ka enye ha dum mmụọ ahụ." Okwu nkwusa bụrụ ụwa.
atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Iwu nke Onyenwe anyị zuru oke, a na-agba anyị ume. Atụmatụ nke Onyenwe anyị kwesịrị ntụkwasị obi. Ọ na-enye onye umeala amamihe. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Ịtụ egwu Onyenwe anyị dị ọcha. Ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Ihe nhazi nke Onyenwe anyị bụ eziokwu. Ha dum zichara ezi. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Ọ bụ ezie na nwaodibo gị kpachapụrụ ha anya, bịakwa were ilere anya ala nke ọma na-edobe ha, ma ọ bụ onye nwere ike ịchọpụta mgbe ọ dara. Hụchaa m na mmehie m mere n'amaghị ama. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Nke ka nke, ekwela ka nwaodibo gị nyaa isi na njọ. Ekwela ka njọ chịa m. Mgbe ahụ ka m ga-akwụba aka m ọtọ, agharakwa isota nnukwu njọ ọbụla n'aka m. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi James dị nsọ. Ugbu a geenụ ntị, unu ndị ọgaranya, bido ịkwa akwa, bewenụ akwa maka ihe nhụjuanya dị iche iche nke ga-abịakwasị unu. Akụ na ụba unu alaala n'iyi. Uwe niile unu nwere aghọọla ihe nra ripịarala. Ọlaọcha na ọlaedo unu agbaala nchara. Nchara ha gbara kwesịrị ikpe amara unu, na nchara ga-agba unu nke ga-erichasị ahụ unu. Akụ na ụba unu chekwabara ga-abụrụ unu ọkụ na-ere ere pịapịa n'ụbọchị ikpeazụ. Lee, unu ghọgburu ndị ọrụ gwuru ala n'ubi unu. Geenụ ntị nụrụ aka ụgwọ ọrụ ha unu jidere na mmegbu. Ghọtarụ na iti mkpu nke ndị na-ewere unu ihe n'ubi erutela m ntị. Onyenwe anyị nke igwe ndị agha, unu na-ebi ndụ oriri na nkwari. Nke ahụ ga-eme ka obi na anụ ahụ unu maa abụba maka ụbọchị mgbọrị. Unu mara ndị mmadụ ikpe na-amaghị ha, bịakwa gbufuo ha na nkịtị. Ọ bụ ezie na ha adoghị onwe ha mgbe ha guzoro n'ihu unu. Okwu kosabruwa. Were eziokwu gị doo anyị nsọ.
ya si n'ozi ọma dị asọ nke Maka dere. Jọn gwara Jesu, onye nkụzi, anyị hụrụ onye ji aha gị na-achụpụ ajọ mmụọ. Anyị gbara mbọ igbochi ya n'ihi na ọ bụghị onye otu anyị. Jesu zara ya, unu egbochina ya. O nweghị onye jiri aha m rụọ ọrụ ebube ga-atụgharị mgbe ahụ na-ekwutọ m. Onye na-adịghị emegide anyị bụ onye nke anyị. N'ịgwụ na eziokwu, onye ọbụla kụnyere unu otu iko mmiri oyi n'ihi na unu bụ ndị nke m, enweghị mgbe ọ ga-ahapụ irite ụgwọ ya. Ma onye ọbụla ga-edufe otu n'ime ụmụntakịrị ndị a kwere na m, ọ ga-akara onye ahụ mma ma ọ bụrụ na ekunyere nkume buru ibu n'olu ya, tụnye ya n'ime osimiri ebe mmiri ga-eri ya. Ọ bụrụ na aka gị eme ka ị mehie, bupụ ya. Ọ kaara gị mma iburu otu aka banye na ndụ karịa iburu aka abụọ banye n'ọkụ mmụọ ebighị ebi. Ọ bụrụ na ụkwụ gị ga-eme ka ị mehie, bupụ ya. Ọ kaara gị mma ịda ngwọrọ ma banye n'ndụ karịa inwe ụkwụ abụọ ma tụba gị n'ọkụ ala mmụọ. Ọ bụrụkwa na anya gị ga-ebutere gị ọdịda, hụpụ ya. Ọ kaara gị mma iburu anya mpịa banye n'ala eze Chineke karịa iburu anya abụọ laa n'ọkụ ala mmụọ ebe idide bụ anwụ na ebe a na-adịghị emenyụ ọkụ ahụ emenyụ. Ozi ọma nke osebụrụ ụwa Kristi, ka anyị si n'ozi ọma a nweta mgbaghara njọ anyị. Ka anyị nọdụ ala. Praise the Lord. Hallelujah. Ihe bụ nsogbu anyị malitere mgbe Adam na Eve chọrọ ka ha dị ka Chineke. Ọ bụ eziokwu? Anyị gụọ Isaiah 55 verse 8. Ọ sị anyị na Chineke kwuru, echiche m abụghị echiche unu, nke ụzọ m ji wee bụrụ gịnị? Ụzọ unu. Mana anyị na-anya ọtụtụ mgbe ọ na-adịbe anyị nwa bụ mmadụ ka anyị mee Chineke ka ọ na-eme ka anyị nwa. Maka na ọ bụrụ m bụ Chineke, aka m ama ka m ga-esi mee ife a. Ọ bụrụ na m bụ Chineke, aka m ama ka m ga-esi mee gịnị wee mee ife a. And unconsciously, amaghị ama oge ụfọdụ enwezi ya ka onye
anyị na ya gbara ma ọ bụ enyi anyị si wee na-aga n'ihu ma ọ na-eme ife dị mma, anyị na-enwere ya ntaji anya na obi mwute. Ọ bụrụ maka na ọ na-eme ihe dị mma kama na ọ bụghị anyị nwa ma ọ bụghị onye nke anyị. Mana anyị na-anya ife ọgụ tata na-egosi anyị na Chineke bụ Chineke, omegho gịnị, ọ bụghị mmadụ. Maka na ndị be anyị na-atụ ilu si na ọ bụ na ndụ bụrụ iluro, onye ilo eme gịnị, efopụ ya. Anyị na-anya n'ife ọgụ agụụlọ anyị tata, nke mbụ na nke abụọ yitere n'ụzọ dị agha dị iche iche. Ha na-abụ na-agba akaebe na Chineke n'ọrụ onwe ya na-eme ihe ya ka o si masị ya. Ndị be anyị si na ọgaranya na-eme ihe megịnị masịrị ya, and Chineke bụ ọgaranya gadanga, ihe sọ dị ya ka ọ na-eme gịnị ka ọ na-eme, and mmadụ apụghị ime gịnị imegide ya. Praise the Lord. N'ife ọgụ nke mbụ, Moses họpụtara mmadụ okenye 70 elders maka na o nwere ka ife si aga, wee chọọ ka kọmishọn afa wee kpọpụta the tent bụ ebe obibi Chineke. Ọ ya bụ Moses nọrọ ife a na-eme gịnị, ife a na-eme, Chineke bịakwa n'ezi ya gịnị, ọ na-ezi ozi, o wee kpọọ ha wee jee ebe afọ otu anyị si agbakọta n'ụlọ ụka. Mana o nwere mmadụ na-abụ n'ime mmadụ 70 kpọchiri ntị na ọ na kampụ ebe ha na-alahụ. O nwere ike ọ bụrụ ụlọ ka a na ha alahụla onwe ha ebe ahụ. So o wee ruo mgbe ọ chajara, oge ruo ihe dị ike ji eme gịnị, ji eme, ndị ebido wee mee gịnị, wee buo amụma. Anaghị ebu amụma, na-ebu amụma. Ụmụ ofeke a nọ n'ime ebe niile ndị ọzọ nọ ebe fa nọ n'olukwu ebe ahụ na-eme gịnị, na-ebu amụma. O wee dịzi ya nwatakịrị fụrụ ha na sọpraịz ka ndị a si wee nọ n'ebe a na-ebukwu amụma ebe ha kwesịrị na ebe enye ha. Jee gwa Moses na nekwa ife na-eme na nwekwa ndị nnupụ isi n'ebe a na-ebu amụma. Joshua wee nụ ife a na-ekwu, esi Moses ya mee gịnị, you must stop them. Moses si ya, olekwanụ nke bụ iwu unu, Chineke ka ọ masịrị ka ha buo amụma, unu na-achọ ka ha kwụsị ha. Ọ bụrụ na Chukwu ya ekwe dị sef, mmadụ niile bụrụ gịnị, ndị amụma n'ọlụ Chineke, mgbada dara ibi bụ gịnị, uru dị nta. Ị bịa n'ozi ọma dị asọ, ofu ihe ahụ na-eme. Verses gara before nke agụrụ anyị tata, ndị ụmụazụ chọrọ ịchụ ajọ mmụọ, okwu ọfụ omume, mana tata ha fụkwasịrị ọsọ mbọrị na-eso ha n'ime otu ha, ka o ji afa ji eso ha na-eso na-eme gịnị, na-achụ ajọ mmụọ. Ha tara ya ka ha kwụsị ya, n'owe ha bịa Jesu sị ya na anyị fụkwara onye na-eme ife dị otu a dị otu a, anyị chọọ ka anyị kwụsị ya. Jesu sị ya, unu emena gịnị, unu akwụsị na ya. O nwere onye na-achụ ajọ mmụọ n'afa m ga-ntụgharị ozugbo mee gịnị, kwujọba m. Onye anaghị emegide anyị ma gịnị, nọnyere anyị. So anyị na-anya, anyị afụ na nnukwu ife omimi ka ha na-akụziri anyị, maka na respons enye gosi na Chineke na-eme ihe ya ka o si wee chọọ. Mmụọ Chineke na-elugharị ebe o si wee chọọ ya. So ife ụfọdụ anyị ga-amụta na ya, nọmba 1 bụ na mmụọ nke Chineke abụghọ n'ofu ebe ka ewubere ya. Otu anyị nọ kịta, anyị bụ Catholics. Oge ụfọdụ o nwere ike ịdị ụfọdụ surprise na ị nwere ike pụta ebe ụfọdụ fụ onye na-abụrụ Catholic ka ọ na-eme ife dị mma, ma ọ bụ na o kpekwalụ mmadụ ekpere ọ dị ya mma. Do you understand? Iwu abụghọ, because na Jesu na onwe ya gwara anyị na ya nwekwara igwe atụrụ ndị ọzọ na-anọ ha na gịnị, igwe atụrụ a. Anyị niile bụ ụmụ Chineke. Do you understand? Onye ahụ bụ ndị nụrụ di na nwunye si amụta ụmụ. Unu mụtacha ụmụ, enwere ike nwee nke ntị na-adịghọ, o meghị ya ka ọ ghara ịbụ nwa gị. Do you understand? Ihe ga na-agba mbọ ka ịma ka isi eme ya ka o mee gịnị, ka ọ nụba ife. And onwekwana ife ụfọdụ dapụta anụ ruri anụ, inyekwana ya anụ, a na-emenụ.
ịghọtago. So otu a ka Chineke si amaneji onye ọbụla, maka oge ụfọdụ ọ na-adị ya ka iji aka anyị megharịa ụwa ka ọ dị na ọ ya adị beta, mana inezi anya ndị ụfọdụ na-ekwu ya anya ezinụlọ ekwe bụ ya mmeta ya fọdụ ya mgbe i nyere ụwa ya mere. So Chineke na-eme ife ya ka o si so ya. Nke ịbụọ bụ na Chineke na-ahọrọ onye sọrọ ya nụ. Ama mgbe anyị na seminarị, o nwere ndị anyị ma nya from our own judgment, onwe ife ghara ikwe ga-eme ka ha ghara ịbụ gịnị ichi fada, mana anọkata ofu mbọsị ịpụtara nụ ka a na-eme announcement, maka na seminarị bụ o nwere ụdị ife ya ime ha n'ozugbo. Ife ya enye gị 24 hours ịpụta ha na refectory ma ọ bụ na ife na asị ọ bụrụ na onye a ji gị ụgwọ ma ọ bụ na iji ụgwọ, ma na nsogbu adịgo, maka na clearance ka a na-eme. Ọ bụrụ na o ji ụgwọ ma ọ na iji ụgwọ, gị mee ka ọsarị mara, ije mee ka ọsarị tupu o buru ngwongwo ya wee na-apụ, maka na within 24 hours ọ na-ana. Ị na-wonder how manage. Mana enwere ike fụ ofu onye ị ga-ene anya ịfụ na ntị adịghị ya, apụ asịsị bata before 6 o'clock, bata after 6. Mbụ o nwere ofu onye mụ na ya nọ yesterday na-ekwu ka mbụ o si wee nwee problem with one of the priests. Ndị klaasị ya bịa n'ọrịa meeting na-ayụ ya ka o jee ka ya na ya achụkwu ya. Ọsị ya na onye enweghị ike, na onwe fada n'ebe a nwere ike ịchụnwu ya. A na-eni ya asị ya jekwa anya gị ka emume eme. Emegide ife a ka joke onwe onye chụnwuru ya nụ, ọ nacha anata asị ya chariọ gị dị ife natala. You survive ya. Mana o nwere ndị ga-eze aka na ụkwụ, asịsị jee 1 mile jee 2 miles amachụwa ya. Ọ bụrụ ya bụ na ife niile bụ Chineke ka o mee gịnị ka ọ dị n'aka. Nke ịtọ bụ na Chineke ekwego anyị nkwa na ife abụ nzukọ ya na ọnụ ụzọ ọkụ mma amemme gịnị amemmerineti ya. Ife Chineke dị na omego gịnị odego ife ọ sọrọ mmadụ ya mee gịnị ya gbaba mbọ. Nekene Joseph mgbe ụmụnne ya kpara nkata ka eme gịnị ka ememina ya, egbuche ya na ya asịsị ka atụ ya n'onu afụzi ya dị mmadụ asị kedu uru ka ọ ba ka anyị natafe ego. Anatafe ego Joseph mechaa bụrụ gịnị bụrụ eze n'enu Jesu ka egbuo ya ka ememina ya. O mechaa ma bụrụ ihe Chineke kwuru na ọ ga-eme gịnị ọ ga-abụ. So Chineke dị na omego gịnị odego. Nke ịtọ bụ na fanaticism ya bụ okwukwe anyị na-ekwe na ife ọbụla anyị kpebiri ma ife ọbụla anyị kwụ na ya na onye ọbụla na-akwụghọ na ya na ọwa ọkọlọ. Ụdị anyị na-afụkarị ebe ndị Muslim nọ, ife afọ ọ na-ekpe, ọ bụrụ na ị naghị ekpe ma na ịbụ gịnị ịbụ arụ, ịbụ a ga-egbu gị egbu. Ọ na-abatakwu n'ụka anyị mgbe ụfọdụ ị nọ na charism, onye anọghị na charism abụghị born again, ịma na onye njọ ka o mee gịnị ka ọ bụ dị afọ ihe alụ ọbụla ọ tụtara bụ gịnị njọ. Ma ọ dị anyị na-eme nwoke ọ ga-enwe family isi ezinụlọ dị afọ nwaanyị iji ego wee nụta ya dị afọ ihe ọbụla o kwuru nọ na second class ma ọ bụ ụmụ ma ebe anyị na-alụ ọrụ na n'ife na-eme n'obodo a na obodo ndị ebe niile n'ụwa niile anọ na house. Ọ bụrụ na onye abụghị pati unu, o weta alụ dị mma weta biere dị mma, eme gịnị egbuo ya maka na ọ bụ pati ya. Ma onye ahụ president because na ọ bụ ọtụpụta alụ dị mma, a na-agbalịrị ka eme gịnị ka emegbu ya, mana ife ya adịrị ndị mmadụ mma. Kedu ife ịma nji sọpọtụ ya? Obodo a na-aghasa, ife a na-aghasa, a na-egbu mmadụ, ndị mmadụ a na-anwụ, ọya a na-agbasa, na-egbusisi ndị mmadụ. Ọkwa na ụdị ife a, we saw him but he's not one of us and we try to do what to stop him. Onye kwụrụ ọtọ egbutuo ya
so mmụọ eze ga-eme gịnị? Ga-akwụ ọtọ. Ụdị mmụọ ọ dị mma? Ọ dịrọ mma. Adọ ya ka a na-agwa anyị n'ụbọchị tata, wee na-asị anyị ekwekwana ka ihe ọbụla kpatara anyị ime njọ ọ bụla aka gị na ọ ka mma na irufuru ya n'ibu ha ka ọ bụla eje n'igwe kata mana aka gị zuru ezu. Kedu ife ọ ga-abara mmadụ? Oritacha ụwa niile nere na mkpụrụ obi ya eme gịnị? Efunarị ya. Ife ọgụ nke abụọ wee na-agwa anyị akụ na ụba na ife niile anyị nwere n'ụwa anyị ekwekwana ka o kewapụ anyị n'ịfụnanya onye na ịfụnanya Chineke. Anaghị Chukwu ka o nyere anyị aka si na amara ya ka anyị mata na Chineke nyere onye ọbụla onyinye dị iche iche, ka anyị jikọọ obi ọnụ wee na-abụrụ ya bụ ọrụ Chineke, matakwazi na o nwekwara nke Chineke nyere anyị ka anyị werekwa ya na-eme gịnị? Na-ejere ya ozi maka ọdịmma nke anyị, maka mgbapụta nke ụwa niile, maka otuto na ebube nke afa Chineke site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna dị ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na-eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, taa ahụhụ, ọnwụọ, enie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọrọgo n'eluigwe nọ n'aka nri Nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esepụrụ na-etokọrọ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwuta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kweranụ. Ka akpọkuo ma yọọ enyemaka Chineke n'aka Nna anyị onye fụrụ anyị niile n'anya, ka o si wee metụta ka nke anyị ka mkpa ụmụnne anyị ga. Ndị ga-edu anyị n'ekpere. Ndị nwe na-anụrụ arịrịọ anyị,
Inwe na nụrụ arịrịọ anyị. Gị nwe na nụrụ arịrịọ ka iwe na anyị nụrụ arịrịọ anyị ka anyị natazisi atizie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Yọkwazị maka ezumike mkpụrụ obi Pastọ Benjamin Chidi Dike, onye nke anyị na-echeta na Jamisa, na mkpụrụ obi ndị ọzọ nwụrụ anwụ, ndị famili anyị, ndị enyi, ikwu na ibe anyị. Chineke nna pụrụ ime ife niile, na ụlọ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebuta n'iru gị, n'ihi obiọma gị mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ site na Kristi dị nwe anyị. Yọbanụ ụmụnna nke aja mụ na unu na-achụrụ gasọ Chineke dị ike niile nara nụ.
o Chineke onye ebere, nara onyinye anyị na-ebutere gị. Biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite na obi enu, ka anyị ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na be Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu ebe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe mmụma niile nke eluigwe na-eto ebugo oge niile n'ukwe na-asị: Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị a site n'ikpọsa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, ruo mgbe ị ga-abịa. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bi na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, Joseph dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jide niile nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile.
nyere na nzọpụta a kụziri anyị kpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe n'oge n'afọ gị ọchịchị dị ya n'oche gị n'ụwa esi eme ya n'eluigwe n'anyị tata nke ụbọchị anyị gbaghara anyị dị ka anyị si zọpụta anyị a na-arịọ gị o Osebụ na ihe niile were benye udo n'oge nke anyị site inye aka ebere gị ka a zọpụta anyị na ndị oge niile anyị ụgba na nsogbu niile were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi ego ndị apọstụl gị udo ka na-ahapụrụ n'udo nke m ka na-enye unu enekwana anyị na njọ anyị kọma nekwasịta anyị n'okwukwe nke nzukọ gị nye udo ndị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ ube dị ndụ na-achị ebe udo nke Osebụ dịrị unu mgbe niile erịta na onwe na ekene nke udo dị na Kristi. Na-enwe atụrụ nke Chukwu na-eri nwa na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke dị nwanụ echesa nke kpatara
anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otuto ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa a site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for religious education. Because I jikuzili ụmụ anyị how the Catholic works and all the doctrines in the Catholic community. Just like you know, for anybody to come here and take communion, you must have passed through the classes and be eligible to take communion. Please, parents, take notes with your children if they are not yet gone through that phase. The registration is still ongoing. It is done every Sunday by 12 here at the basement. Please train your child in the right way, and he or she will never depart from it. Otuto dịrị Jesu. The annual Catholic appeal is in progress. Our goal still remains 22,000. We are happy to announce that we have met our goal in pledges. Thank you to those that have already made a pledge. Any surplus money from this campaign will come back to our parish fund. Thank you once again for your support to the charities of our diocese. Our parish will also be offering senior classes for people from 16 years and above that have not received baptism, confirmation, communion, and all the sacraments. Please, if you are an adult and you haven't, the classes is ongoing. And the good news is there is morning classes and there is virtual classes in case you are working and you can't come early. Sisters say they do the virtual one because of the pandemic. They still operate the virtual classes. So please register. Call the rectory or you call me and I'll let you know how to get about it. St. Michael Malachy Parish will invite us to the outdoor flea market on October 3rd. The event is 9 to 2 p.m. in the parking lot. I want to hang on at 3. I meet here, man. October is the month of Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Friday of October after 8 a.m. and 9 p.m. Mass, followed by a bilingual Mass. This Friday, October 1st, first Friday of the month, will also have exposition of the Blessed Sacrament. Kids, come for your blessing. Today is your day. Choir.
enyemaka dị n'afọ Onyenwe anyị. Oseba nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị n'isi ụmụnna anyị ndị nọ n'iru gị ebe a, the youth and the children. Jiri nwa na Jesu Kristi gwara sị hapụ ụmụaka ka ha bịakwute gị maka na n'eze n'igwe bụ nke ndị dị ka ha. Anyị na-ayọ gị nekwasa ha anya ebere gị, gbatịa aka gị dị nsọ ka ị gọzie ha, gọzie ọrụ dị iche iche ndị na-agụ akwụkwọ ka ha na-aghọta ihe ha na-agụ, gọzie ezinụlọ ha, gọzie ebe ha si enweta ihe ha ji elekọta ma na-take care of ụmụaka ndị a. Nye ha okwukwe siri ike n'ebe ị nọ, ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa, ka nwekwazị ike furu eru na eru na eze gị mgbe ụwa gasịrị site na Kristi dị nwe n'anyị. Amen. Ka Chineke dị ike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Second collection next week is for church maintenance. I almost forgot. Maria de Sacristy is just giving detail of the annual Catholic appeal. They have gotten $16,036. Money in the bank, gauge naka, not the pledge. So when I say check the box below, I think the form is down there. If you have given, so that they correct their record, because all the very necessary. And as a community of St. Fortunata Igbo community, because your part is for the upliftment of the church. And then we have birthdays, anniversaries, any newcomer, Otito diri Jesu. Oto dị Jesu, anyị na-ekene mmadụ niile maka ịrapụba anyị dị iche iche wee bịa sonye chụọ aja misa. Na-ayọ ka Chineke gọzie anyị, gọzie ezinụlọ anyị, gọziela anyị izu ụka ka ọ maara anyị mma site na Kristi Onyenwe anyị. Anyị na-ekene ndị kwaya, na-ekene ndị gbara odibo n'ọta, na-ekene onyeisi announcement ome na ndị church warden na-eme n'ife na-aga ọfụma. Na-asị ka Chineke gọzie unu niile site na Kristi Onyenwe anyị. Ka anyị kwụrụtụ ọtọ. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misi agwụsịgo na-aba n'udo.